Igbo bụ Igbo, ekene m unu. Igbo ndị ọma njem ọnụ, ana m ekene onye ọbụla. Asị m nke ya chi ya zelu. Abịa m iwetara unu ozi ọma maka ndị na-alọ nlọ. Ọ bụrụ na ị na-alọ nlọ, ị naghị aghọta nlọ ị na-alọ. Abịa ịlọcha nlọ chiza na otu ị na-asị na ịlọkwara nlọ na ịghọtazi nlọ ị na-alọ. Ma ị nọ na nlọ, ị na-eri nri na nlọ, ya spiritual poison. Ma ị na-achụ gị ọsọ na nlọ, ị na-adagharị n'ime ọfịa, enwere ike ị na-anụ ọgwụ na nlọ. Dekwa ife ihe emere m. Ihe eje chọọrọ m akwa ọkụkọ na ya ebe a akwa ọkụkọ. Ihe weta m akwa ọkụkọ a, ị ga-enye ya n'isi gị 7 times. Ị sị na ife ọbụla ị na-ekpe ekpere, na ife ọbụla bụ ife ụrụ ama mbụ maka gị, na ihe ọbụla bụ ife ụchụ ama mbụ maka gị, ife ọbụla bụ elu ayahụ ama mbụ maka gị, promise and fail ama mbụ maka gị. Ihe ọbụla na-eweta na-alahụ ụra, ị na-eri spiritual poison na nlọ, na tata ka ọ na-akụsa. Ife ọbụla na-eweta gị ụchụ, ihe ọbụla na-eweta gị ahụ ọkụ, ma ihe ọbụla na-eweta gị ịlahụ, a na-achụ gị ọsọ na nlọ, ma ị na-agagharị n'ime ọfịa ebe ị na-amalọ ịlọcha nlọ, ịma mmata nlọ ịlọ, na tata ka ị na-efichapụ ya. Ihe akwa n'isi gị 7 times. Ihe oyi n'isi gị 7 times. Ihe oyi na ahụ gị niile, were nacha ahụ gị niile. Ịnachacha ahụ gị niile, ije chọọrọ m gota, ịpụọ na meloodu, ịtụọ anyị n'ime gota, ịtụọ anyị n'ime gota, ikpe ekpere si na tata ka ị na-atụwa ajọ ihe ọbụla dị n'ụzọ gị, na onweghị ajọ ihe ọbụla ga-anọchi gị ụzọ, na ihe ọbụla bụ ife mgbochi dọọlọ gị, na tata ka ị na-akụwa ya, na ife ọbụla bụ nyanya dọọlụ gị, na tata ka ị na-akụwa ya, ife ọbụla bụ mpa uche, ihe ọbụla na-ezu favor gị, na tata ka ị na-akụwa ife ahụ. Ime ya ụta, ọ ga-ebido doba gị na mma. Ife ọbụla itinyere aka ga na-aga. Ebe ọbụla ị na-aga, ilu ọma ga na-eso gị, favor ga na-eso gị, agamnilu ga na-eso gị. Ihe ọbụla bụ promise and fail, ọ ga-akụsa mbọsị ahụ. Ihe ọbụla bụ ajọ nlọ ma ọ bụ spiritual poison, ọ ga-akụsa mbọsị ahụ. So dịka ị na-eme nke a, udo dịrị gị nwanne m. Udo dịrị gị. Onye ka m sị ka m nwetara ụnụ ndị be anyị. Ọ na-abụkwa a na-ekwe ekwe, a na-eme eme. Ngwa ka ọ dị.